nekwanụ nwaanyị ejidere na-awụsalụ mmadụ ọgwụ na chọpụ ya ajụọ ya ọ sị na mmiri nsọ ka ọ na-efesa na nya bụ chọpụ ajụọ ya mmiri nsọ ka gị n'ime ọ sị na ọka onye ahụ wee kpọdebe ya n'ọnụ n'otego o chiwere nke nwaanyị anụ wee echichi na ya kpọdebe ya n'ọnụ si oge ọbụla okpuru ya n'ọnụ wee na-agagharị biko na onye ya akpụdebe mmadụ n'ọnụ onye dị ndụ ka onye nwụrụ anwụ bịakwanụ ka unu nụrụ akụkọ nke a n'ọkwa na Abatete ka o si wee na-abịa ọ bụ na nwata nwaanyị unu na-afụ ka ịchafụ n'isi ka a na-akpọ Chioma onye nke anụ nwa yikwa na-akwa dị ka agwa bụkwa na onye nwe chọpụ o ji awụsara ife na chọpụ ya wee na-akọwa n'ọnụ ụtụtụ mbọsị ụka ka o je na-awụsa ife na nya bụ chọpụ mmadụ wee jide ya wee na-ajụ ya kedu ife ị na-awụsa na chọpụ mmadụ na ya amakwanụ na ebe abụghị chọpụ nke nyanwa o si na mmiri nsọ ka ọ na-awụsa ndị mmadụ wee ju wee na-asị ya kedu ebe isi wee weta mmiri nsọ onye nwe chọpụ onye agwago bịa feria mmiri nsọ na chọpụ ya o sị mba na onye nwe chọpụ anụnwa n'oge ọbụla si ọ na-akparị ya sekpụrụ ya n'ọnụ si na ya bụ nke nwaanyị bụ Chioma na o nweghị moto nke nwaanyị abụ Chioma ana m afụkwa ya ka onye amasịghị ife na-afụkwa ya ka onye ma ife makwa n'ife ọ na-eme o wee jụọ ya ife dị n'ime mmiri nsọ ahụ ya kedu ife etinyere n'ime ya bụ mmiri nsọ ọ sị na ọ mahụ na pastọ fa goziri ajụọ ya pastọ ọ sịkwazie na ọmama ya bụ onye ji egozite ya bụ mmiri nsọ ọ na-abụ na mmiri nyere ya ya bụ ọtụmọmgbe ya bịa wetara nebu ya bịa wetara onye nwe chọpụ ka onye nwe chọpụ nwa n'oge ya erughị eru ọkwa ọ bụrụ na ejideghị nwaanyị akịta anụnwa na nebo ya jere ebe ahụ ike ọzọ enye ule ma ọ bụ yaba ahụ ma ọ bụ ọnwụhụ onwezi ife na-eme nebu ya okwu ya eso bịa na-asị ya ndo o nwere onye ya eche echiche na ọnya nwa nwere ike ịkpọ dịka agwa ọjọọ anụnwa ọkpọ ka unu wee na-afụ ọ bụrụkwa na o nwere onye na-agba afa onye ahụ ewee tụọ na ga akpọzina ya kpọdebekwa ya amazikwa ndị na-eje agwọta ọgwụbe dibịa na nke ikpeazụ a onye ọbụla dịzikwa ihu ka ịnọtentị amakwa onye ma onye na ngwere niile amakpukwa amakpu na amazikwa nke afọ na-ata o wee bụ na nwata nwaanyị unu na-afụ ebe a ka a na-ajụ onye ọbịa wụsara mmiri nsọ ọ wụsanugoro nyanwa ọ sị mba andị a na-akọwakwa na ọgbọkwọsọ mmiri nsọ nwanụ na-enwere ntu dịgasị ebe ahụ ọ na-aga agọsị na ọ bụghị ya awụsara ntu na onye ala nwanụ na onye ala nwanụ awụsanugo ntu na chọpụ ya wee na-ajụ ya ọ na-abụzi onye bịa wụsara mmiri nsọ ziri onye ala ya bịa wụsara mgbe a wụsara na chọpụ ya ka ị jụrụ onye ala wee gwa na onye nke anụnwa chere ya ntu nwa ya bịa wụtara ote mba na ọ bụ ọkwa ya na ya amaghị unu ya ege ntị maka achọrọ itinye ife ọ na-asịsị emetụkwana ya aka o wee sị ya ngwa na ya kpọọ mama ya na foonu ka ọ bịa ọkwa ife aka nwoke ya anụrụ echi niile debe n'ụlọ tị na ọ na-anụ nwaanyị echi niile ọtụ na nne gị bụ oke ama otu ọtụ na nna gị nọ n'otu nzuzo nọ nna gị na-egbu ya nọ nne gị na-atakọta ya nwa dị ya n'afọ ụdị onye abata na famili mmadụ o bute isi unu o bute isi nwanne o bute isi ndị ụmụnna akụkọsịa ya ọnụ everide ọgụ na mgba ka unu ya da afụ nekwa n'ụtụtụ a ka o fewegwelu mmiri nsọ o nwezie nwunye di ọ mmanụ nsọ ka ọ ya efe ya ka oke ite ka ọ ya efe ya na okwuo maka ya onye ma mmadụ ọ na-efegoro mmiri nsọ nwa were mmiri nsọ wee fewusie efe ekenekwa m unu ewere iwe Chioma na eme anya bịa n'ọmụ akpa gị oku Chioma mmiri nsọ ka ịwụsa Chioma it's not going to ịwụsara ebe ewe n'iwe mba mmiri nsọ ka ịwụsa gaa n'ụlọ ntị onye akpọzina m ọ nọrọ na-asị m bịa n'ọmụnwa na-ajụgodi gị ajụ ewe n'iwe mgbe anyị jere ije wụsa mmiri nsọ o nwere mgbe ọ sị gị jee wụsarịa mmiri nsọ gịnị a na-agba ọkparị ya akpa kedu taa na iji wee jee wụsarịa ihe ebe a ebe 6 otu ke mbọsị ọnwụ nya bụ gịnị nya bụ ụka ka iji wee bịa wụsarịa mmiri nsọ biko kịta na o nwere mgbe ị na-awụsa ihe a ntu a dị n'ebe a ọgụnwa wụsakwuru ya o so na mmiri nsọ ahụ ị wụsara kedu ihe buteziri ntu ebe a kedụzi gịnị a na-abụnụ n'ofu shọpụ nwa ahụ adịghị nwa mbali ọ na-akpagharị n'ogologo a ihe ọ wụtakwuru m bịa mma amaghị ole ebe ị nọ na am I asking you mgbe m jụọrọ gị kwuo nke gị denu ọ na-akpagharị ọ na-eke ihe ọ wụsakwuolu gị nwa na nke gị onye ala wụsara gị ọ na-abụzi
Chalo ka mbịa mgbe ahụ onye awụsala gị ọgọchukwu ziri ya jee wụsala gị nke wụsara onye ala wụsara nke a ka ọgụ nwa wụsara kedu iji je wụsabagharị ya mmiri nsọ maka gịnị kwanụ gịnị ọ bụ nwanne gịnị ọnụ n'ofu shedị kedu ikwu na mmiri nsọ ahụ ị wụsara ebe ahụ ihe nkwu bụ ọgọ na-akpọ m afọ ọ na-akpọ m n'ọya ebe ihe nkwudebe nye akpọzi na mpaghara oke ọ bụ na ọgọ na-akpọ gị afa na mmiri nsọ ị na-awụsa ya bee kedu ihe itiri na mmiri ihe itigasị na mmiri nsọ ahụ ọ bụrụ ihe na-ekwu bụ kedu ihe eji wee gozi mmiri nsọ ahụ ihe wụrụ ebe a kedu ihe goziri gị ya ebe ma amị gị na-eje ekpere n'oge ezigo anyị nwere ike ịfụ ihe iji wee bute mmiri nsọ anwa oke ịwụsara jebe n'ụlọ o nwere onye fụrụ gị mgbe ịwụsara mmiri nsọ ahụ mgbe ọ na-akpọ gị jụọ gị kedu ihe nwere ihe ị gwara ya mgbe a maka gịnịkwa mme na o nwere ihe ị gwaziri ya Chiomi ihe mee bụ na ahịa mọmị ị ga nọ n'ụlọ kịta ịgọkwa iji nọmba ya iji nọmba mọmị gị kpọọla anyị mọmị gị biko ka ọ bịa